asọkatara eze anya sọkatara eze anya ofu mbọsị ekuru nkata kwa eze okwu ofi ọbụla na-asọ nkata na-efukwa n'iro asị gịnị na ofi ọbụla na-asọ nkata na-efukwa n'iro nnụnụ ọtụrụkpọ si na mbọsị nne ya ga-anwụ na ọ ga-eji ọnụ ya mmajisi osisi niile dị n'ime ọfịa o rue mbọsị nne ya nwụrụ anya mmiri ihe uru uju wee dị n'obi Igbo mụrụ nze Igbo mụrụ ọzọ ekene m unu asị m nke onye chikwara na zere ụmụnne m ndị Igbo ọ bụ nwa Mgbeke jụrụ ama ha akpụ kọọ na agụba jụrụ adịghị nkọ mata amata na ihe ọbụla ahụta n'eze adịghị eju afọ okwu mbụrụ maka gịnị ọ na-abụ nnekata ọtụtụ ndị mmadụ ka ha si were akpaso nne na nna ha agwa ajụa m ọbala eso ha wee bata n'ezi ahụ ihe ọbụla ị nwere dịka nne dịka nwanne jikwa ya ọfụma maka na anyị ahapụgo ike nyụrụ ahụrụ jekewe isi mkpọ bue dike ngwọsị ọgụ achọwa dike amamihe o ji ete ekiri dịka nwa amụ n'ezinụlọ inete nne na nna gị anya maka na ihe nne na nna ji wee mụta ụmụ wee zụọ ụmụ wụọ ọhụ ọgọdọ ha niile lee ihe niile ha nwere bụ ka nwa ndị ebube a na-ekpere gị ekpere na-achụrụ gị aja ka o wee gazie na ndụ oluzie oge ịkpatara ego a oluzie oge ịkpatara agari ofu ichefue nne na nna gị maka n'ihi ihe eburu gị na mma maọbụ ihe afụrụ gị n'ọfụ ka m gwa gị eziokwu amụma na ọfụ dịka the more you look the less you see ị ga-agwa m gị bụ nwata amụrụ na ijere bụ onye amụma ọ na-eche gị anya sị gị the cause of your misfortunes ihe kpatara ị naghị aga n'iru maọbụ na ị nweghị ego bụ as a result of your parents na nne gị bụ winch ka obi ga-esi wee dị gị ka m gwa gị eziokwu ohi mmiri amanli onye ọfụghị ụkwụ ya anya ọ bụrụ na dibịa na-agbara gị afa iwere obi wee na-atụtụkọ ọ bụrụ ihe niile agbara gị n'afọ maọbụ efuru gị n'ọfụ maọbụ na egburu gị n'amụma ka ị ga-etinye n'uchu akọ na uche ụbụrụ bụ mmadụ ọ na-abụ ụfọdụ nnekatazi anya ha agbahapụzie nne na nna ha azụ ebe ha bi under rain under sun mmiri na anwụ na ama nne ha mana ha ji akụ na ụba mana ha ji ego ha echebezie ọ bụrụ na nne na nna ha daa oge ahụ ka ị ga-amata na ị ga-alụ ụlọ ohu ị kwesịrị ịrụ ka m gwa gị ihe ọbụla ime n'iru nne na nna gị dị mma a ga na-ekpere gị ekpere na-agọrọ gị ọfọ ha ga na-ekwu okwu ọma ụwa ga na-agba akaebe ndị anaghị afụ anya ga na-agba akaebe ka ịma na a na-asụ mmadụ ụzọ sụara ya ọfịa ọtụtụ ọgaranya ọtụtụ ndị mmadụ ba tata nne na nna achụ anya na bụ aja ka m gwa gị eziokwu ọkụrụ ama nkarata onye kụrụ ya nụ nọ na ihe kpatara nne na nna ji wee gbachie nkịtị ị na-eme ihe ị na-eme bụ maka ọ bụ ihe ha ji utu ha wee mụa nne gị wee bue gị complete 9 months ha makwa ihe a ga-eme ekwukwana na ede smart ekwukwana na ịbụ odegwu ka m gwa gị rubelu nne na nna gị isi the first person iji eme acknowledge on this earth ịkpatara ego ma ịkpata ya ego bụ nne na nna gị the second person bụ diọkpara nne unu maka na
a na-edeny diọkpara some certain things. Onye ka ọ ga-abụ ọ bụ na diọkpara ruo ogo nwoke ọ jeje mụọ ọrụ maọbụ gbuo odibo ka o wee nekwata ụmụnne ya anya. Onye ka ọ na-abụ nnecha ụfọdụ ka ha si atụ diọkpara nne ha aka. Etie m ebe m ka m gwa gị eziokwu, chekienụ kedu ihe kpatara ndị diọkpara ejighị enwe ego. Ọ bụrụ na ego adịghị n'akara aka ha, kata ma na ọ bụ ego izizi ha bụ ụzọ kpata ha ji wee nyere unu bụ ụmụnne aka. Ụfọdụ ewere ya zụpụta gị iburu odegwu, kedu ka isi were chọọ ịkwụ ya ụgwọ. Ọ ga-amasị m ka ị gwa m ebumnobi gị. Ndeewo na isonyere. Onye nụ na-akara ibe ya, ikwu amarọ ọ bụ ibe ga-ezi ya. Gaa na my YouTube page ka ị were anya gị gbaara onwe gị ihe nkiri. Aka m bụ nwanne gị Maazị UC.